nke eluigwe meghee. Meghee meghee nna onye ọlụ nwere ụgwọ o. Meghee meghee ọnụ ụzọ nke eluigwe meghee. Nna meghee o ọnụ ụzọ nke eluigwe. meghee Meghee o ọnụ ụzọ nke eluigwe meghee. eze ebube meghere anyị o. ọnụ ụzọ Nke ngọzi o. meghee Meghee o ọnụ ụzọ nke eluigwe meghee. ọ dị onye pụrụ ịnọchi ya ọnụ ụzọ nke eluigwe meghee meghere anyị o. ọnụ ụzọ nke eluigwe meghee. ọ dị onye pụrụ igbochi ya ọnụ ụzọ nke ngọzi meghee meghere anyị o. ọnụ ụzọ nke eluigwe eze ebube meghee o ọnụ ụzọ nke ngọzi o. meghee Meghee o ọnụ ụzọ nke eluigwe meghee. nna meghee o ọnụ ụzọ nke eluigwe meghee. Jehova lee ọnụ ụzọ nke eluigwe meghee. ụmụ gị na-abịa n'ezie ọnụ ụzọ nke eluigwe o. meghee Meghere anyị o. ọnụ ụzọ nke eluigwe meghee. ọ dị onye pụrụ ịnọchi ya ọnụ ụzọ ka mara o. meghee Meghee o ọnụ ụzọ nke eluigwe meghee. Akụkọ a bara uru iji wee isi ihe. A na-asị ihe ọma mmadụ ebu na ya, ma a sịrị nke ma ihe ọjọọ m ga-ebu ya bụrụ ihe ọma m. Ebe m maara na onye ezi ome a sịkwarị na ọ nwụrụ ọ ga-adị ndụ ọzọ, nke kacharị mma n'eluigwe. Ihe mere na Kano n'ohu abalị na 8 n'ọnwa Septemba 1990. Multi-millionaire Eze David Obi Okonkwo, ezigbo ọgọ, nwa amaala Ọrantị na Ugbo, Anambra steeti. Ụwa enweghị isi. Ndị gị gbọrọ gị ọchịrị ọzọ n'ihi obiọma gị. Eze dị ọra Sabki nke abụọ ndị Igbo na Kano, Chairman Managing Director David Enterprises Nigeria Limited. Ebe ọ bụla ị nọ taa, ị ga-ekwenyere m na enyi ụwa ezughị oke. Sọọsọ enyi e mere Jizọs bụ ndụ ebighị ebi. Udo dịrị mkpụrụ obi gị. Madam Victoria Okonkwo, naanị ofu ihe na-akasi mụ na gị obi: eluigwe. Anya ukwu, obi ụfụ na oke ọchịchọ, ọ dịghị ebe ahụ. otu a Agaghị ahụ ndị na-agba egbe n'ebe ahụ. ma ọlị. Ụlọ ebe anyị ga-ebi bụ ọla edo, ọkụ adịghị agba ya. A sịkwarị na akwaturu ụlọ anyị n'ụwa, anyị nwere ebe obibi ka ya mma n'eluigwe. Naanị were onwe gị na ezinụlọ gị nyefechasịa n'aka Chineke. Jizọs bụ di, o kwesịrị ntụkwasị obi. Nna meghee o ọnụ ụzọ